Gịnị ka mere do? Ọ na-abụ mụ bụ Chukwu? Gịnị ka mere? Do egbukwana m o wee bụrụ maka mamụta gị nwa rapụ m ka mmiri ọ gịnị ka mere do ọ bụ mụ bụ Chukwu ọ bụ mụ nne di m ọ gịnị ka mere ije mee m ife a ezi di m echekwana ife ụwa na-akọ o wee bụrụ akpọrọ nwanyị Onye mere mama na onye mama Madam, how? That could you do enjoy that one? Aku ni muda, aku nak beli bawang, aku cakap, aku mau masuk. Ya, mana nak beli? Christopher, get out! Apa tu kau? Christopher, Mama, apa kau nak kau? Christopher, Mama cina mu. Mama cina mu. Mama cina mu. Ya, kamu. Mama dia mu. Mama dia mu. Mama tu. Aku nak mu. Gịnị ka mere do? Mama, oh, when you keep on before you be away, oh, when you sugar on that. Oh, you take on the hook in your middle. You make him in your middle. I won't marry. I will fall to me. I think that I talking. Now I'm going to go. My wife. Two mother with that. I'm only. Oh, good booze. Wow. Ina kukutuzo bube tupu ili moto kwezi ayo na waki ya wo heri nwere ugbu a iji de ka ụmụ nwanyị ndị koza ụmụ nwanyị ndị na-ejikere ndị ga-agbara nwanyị ndị ji ihe ụmụ nwoke ụmụ nwoke na-adara ha na palọ no ha na-ehe na-esekpuru ha n'ala ọya ịtọ ka m chọrọ ka isi dị akwụkwọrọ obi gị aka soro kwa mkpụrụ ndị nsogbu maka na isoro kwụrụ chiri mmeri bụ nke gị ebe ọ bụ na obi m agwala m na ị ga-amụtara m nwoke enweghị m nsogbu obi anaghị akụ m elekwere ihe obi ji akụ mama tọrọ m atọ onye ebe ka ị ga-eyi n'abalị a Christopher ga-agbape ụzọ Christopher ụzọ Christopher gara arahụ ụra n'abalị a a ga-akwụ aka kụpụ ụzọ ọ were gbakashi ụzọ a ga-agbakashi ụzọ ahụ a Christopher ya ụzọ gbapara m ụzọ ahụ Christopher na ya ma akwakọ nwatakịrị si na nne ya ga-agada arahụ ụra agada aga ya n'anya o Christopher mere m ụzọ ugbu a ọ bụrụ na ị chọghị ime elu onye ọzọ mee elu n'ụmụ m ọzọ biko biko mee elu n'ụmụ ọ bụrụ ime na arụ adịrị ya bụ esichara ike ịgbadakwugo otu ọ nọ n'elu ịmara na ọ na-ego oyi ya baa ya arụ Juliana rapụ ndị a ka ha larụ n'elu ka ha fụ ife ha ji aka wee mee onwe fa mkpu a mama na-etinyelu onwe ka o si eme m ọ dịrọ m mma n'arụ biko
Ke maka anụ ọfịa osi obodo wee kpọta. Ka ife ya emekwa ọbịago bụ na ọbịago ya bata ọ lalụ n'abalị a olu echi ọ naba. Obi m ọkwa ịma nọ gị ka ndị a na-enye nsogbu. O kweghị ghọta nọ gị ka ndị a na-enye nsogbu. Ịmarọ na ịrapụ ha n'ilo oyi nwere ike ọba ha arụ oyi baa ha arụ akọba akụkọ ọzọ okwu a na-ete aka mana ịkpọbata ha ha lahụ olu echi onye ọbụla ebu nsogbu ya gaba okwu ebie. Biko ọkwa n'oge ndị a na-anọkpa arụ ọkwa ịtafa na-anọkpa arụ ọkwa ịma ha na-eti ọ na-emetụ m n'obi. Atọgbọrọ m atọ ọkụwa si adịo ekwuwa tụkwala m oyi na-atụ m anwụ na-ata m anwụ na-atakasị mma n'ụkwụ ma n'aka mana ebe ọbụla ma n'ihu gị na-achọ onye ahụ nwe ihe owu pụta nwantị na-agwa gị nwụrụ onwe ka ga-esiri ahụ ya anyị ga-aba n'ime ụlọ ahụ lakpuo ma Christopher chọrọ ya ma ọ chọghị ya kekwa na ụdị ya bụ ya biko m ga-akwụ aka ọzọ a ga-akwụ ya biko m ga-akwụ aka Christopher tụbe ụzọ Christopher tụbe ụzọ ga-etụpego ụzọ ugbu a mewuru ụkwụ n'aka gbakasịa ya. Nne echefukwana ego ụlọ gị. Mba mmetụ n'enyi maachị ọnụọkụ ugbo na nkịtị hapụ akụkọ ma mmanụ o nwere ife mma ya eme bụ inugo bịa ka ị bịa jebe ịma anamala gị ka ije ije abalị biko oge na-aga ọ dịrọdị nka hapụ gị n'ebe a n'enu gị chiru ahapụ gị bịa nọrọ ebe a m na-aga n'ọdụ ị kara ịgwa m na ihe iji chọ ka m ghara ịchọta ọlụ mba atrọskwa mgbe ndị manija kọmpanị ndị a nọsi ebe ahụ nọkata ife mmadụ awụrụ jealous husband biko bịa ka ị bịa jebe ya bụ ngaba ịchọka nsị gị aga na amala gawa ngaba good morning good morning ngwanụ jee ọfụma o Juliana ọ bụ na gị good morning Juliana mmecha gị ihe n'ụlọ ị ga-adị ka oporo na mbe n'anya nke nnọọ ka mba anyị nwere ebe ugbu a ị ga nọrọ na kọzị nwanne gị kọrọ m ihe ahụ esi na ịchọrọ aga
ilegburu onwe gị n'egwu chọọchị ego were egwu chọọchị were egwu chọọchị emechi mmadụ ntị. Janet mama Janet bịa ọgịnị chụga gị mama ịkpọrọ ndị na-arụ ọsọ ọgịnị ichefula ihe ahụ m gwara gị kedu ihe ahụ m kụziri gị nsị gị n'ime ụlọ na nwere etu m chọrọ ka isi na-aga ije ụdị ije ahụ a na-akpọ m ije bụ ụsụ ichefuola ya mgba gatara ọnụ m ya ka ha na-ele gị ọwụ gị ị na-aga nnọọ ka dangwụrụ nkwụ o nwere etu esi aga ije ahụ gị itigo otu okwu n'ihu gị etige nke n'azụ etu gị ga mgba gatụrụ m ya adakwara ihe nkụkpọ gị asị nke ịbịa nnọọ gị iji aka gị nnọọ chọta nnọọ fim nke ahụ dogo mma n'obi gị iti ga ka anyị lewe onye ime obodo a ịma na ifela ada eme gị ịma ifela ada eme gị n'elu gị ị na-esogharị mama ijupụ onwe gị ihe nọ n'ụlọ eme ọkwa ijupụ onwe gị ya eme ibulu ihu dị ka ihu arụsị na-akpọchiri mmadụ ihu ụtụtụ cheka ngwa gị ka n'ebe Chineke gị na m abago n'ụka maka ọ bụrụ mgbe m nọ n'ụwa ndụ aga aka ya m tie gị mmọnwụ onye mere iwuli elu ka ụkpara nke Messi Johnson. Ọtọbugo m nwaanyị bite ka m nọrọ ala o nwere ihe m chọrọ ka m nọ nwa mkpa bilite n'oge biko ya bilite ogologo ọrịa niile ka ntị ya ga-anụ ọ bụdụ gịnị gị na nne gị anaghị aba ihe na sekret mgbụrụ nwa maka ha kpa biko bili bụ ka mama ma bụ nwatakịrị si na nne ya agadi arahụ ụra nwatakịrị ahụ agadi arakwara ụra ihe m chọrọ ka mụ na gị mụ ugbu a ka anyị dozie okwu ahụ n'udo dịka nne na nwa ya bụ ugbu a achọrọ m ka ị gwa m etu ị ga-esi na-arụ ọrụ gị n'ezinụlọ a. Mama kezi ọlụ ọgwụ achọrọ m ka ị gwa m etu ị ga-esi ụmụ nwaanyị gị ịnụ kpatara n'ime ụlọ ga-esi na-arahụ na elu akwa gị kwa ụbọchị. ndị nwunye m mama ọ maka ihe a ka iji wee bịa n'ebe ọ bụrụkwa maka ya I'm not interested. Christopher uche gị dịkwa ya ị ga-adịkwa interested ahụ Christopher ekwekwala ka m mee ihe ga-agbagwoju gị anya. Mama so ofu nwunye ka nnọ ya bụ Juliana ka o doro anya o nwezikwa onye ọzọ ka a gbasara gị amarọ maka ya. Christopher ị na-eme ihe ọchị anyị ga-akụrụ m aka ekụrụ aka ugbu a a ga-ahụchi Chineke akwụkwọ nụ nke a gịnị Ka ọ dị ka ya. Ọ tọnụ abịala nụ. tọnụ gị megị Ehi n'ebe a.
sọsọ gị ga n'ihe ko ihe na-eme gị n'isi ihe na-emekwa gị nwa n'isi ọ dị ka ala na-apụ gị ọ dị ka agbachi gị nkịtị iche na-egwu ka a na-atụ gị maka ihe ebe a ya ka iji bụrụ ụzọ onwe gị na-arị wụchapụrụ awụchapụ bịa ga sarụ m ọkpa na bed ka onye akpọdo n'obe ọtọ chọ ka m na-adị ihe mgbe ọ bụ nwoke n'ozu onwe gị si sebe abịtụọ ife ọgụ ma sebe abịtụọ alụ na-apụrụ ọ dị ka agbachi nke dị na-ezuzu ezu a sịrị sebe apụ Kedu ihe bụ ụka? Susa! Janet, a na-eme ngagharị obi n'ime ụlọ a akpịrị kpọchasị anya nkụ ego dị mma ahụchiela m onye ahụ mere na isi chaa nri ị gaghị ebu nka m gị amakekwana ife ọkwa mkpụrụ ji ọnụ gị si na ịma ndịzi ihe ọbụla nsi nhapụkwanụ gị ka ị werekwa n'aka gị na-esi n'ihe ịchọkwa m bịa ọ nsị na m agaghị eri ihe nshiri ọ pụtara na m agaghị aṅụ juus mana iwe ejula ejula na-akpọghachi nwa m azụ ejula na-aṅụ juus echeduzienu nwanyị wee dutezielu gị ke n'ụbanụ ọgịnị ka mere nne di gịnị ka mere gịnị ka mere do iji eme m ife a dinta jere nta ka ọ gbagbuo nnukwu anụ dinta amakwa ya ama n'obodo sọ nnukwu anụ anyịnya agụ ka ọ na-agbagbu wee kwadozie nke a sị na ime ọfịa ọ ga-abata ata bụ ka o jee gbagbuzie anụ ga-abụ obodo nụ fa na-eti okoko ka onye gbagburu anụ a oyikọsịa ka ndị dinta si mmekọ were egbe tinye gabazie ịgba nta ma n'ime ọfịa n'ezi anya ofu ihe emeghara ya ụgbọ biko na-arịọ gị biko trust ego m ga-eji egote ude gote ncha na uwe ara biko nyenụnụ m ego biko Daddy, ka ihe ọ na-akọghịrị nwa ma amarakwa m ihe ọ na-akọghịrị mma kemgbe m bịara ụlọ gị ihe ọbụla m nara gị esi m n'iwe ịbara m mba biko m na-arịọrụ gị biko ego ka m ji gote ncha gote ude biko m na-arịọ gị biko Daddy, enyela ego ọbụla nye ya ego gịnị nye gị ego gịnị taa si n'ebe a pụọ onweghị m afọ ga-amụ eze echi o ihe na-eme adị mma ọ dị mma si n'ebe a pụọ ọsịsọ ị mara onye kpọta gị n'ebe a jee narị ya ego
o nwere ego nwe asị gị si n'ebe a pụọ onye ara mgbe na-asị na ya bụ dinta Janet, okay. Biko, achọrọ m ka inye tụrụ m aka. Nyere gị aka. Enweghị n'aka nwere m na-enye enye. Biko, achọrọ m ka inye tụrụ m ego ka m ji goro ọgwụ. Jigoro ọgwụ? Ahụ adịrọ gị? Ahụ adịrị. Mama nọrọ ya? Mama na-ehi ụra. O nwere ego m debere ebe a, naanị otu akpa ego bụ ihe dịrị ebe a. Ngwa, Janet, nọdụ ana ka m chọrọ ego nye gị. Naanị otu akpa ego ka m nwere ebe a, mana nọdụ ana ka m chọrọ ego nye gị. Mba, achọrọ m ịnọ ala. Na di m pụta, ọ ga-ahụ anyị ebe a. Di ọ na-apụta, ịma ụdị ụka ha na-eje. Ụka ha na-eje n'ụzọ ụtụtụ, nata n'ezigbo mgbede, mgbe chi na-eji eji, ụka kpalakwụkwọ ha n'aka. Ịma mgbe ha ji ajụ, ojo ejebedị ha eje, anyabedị ha anya, orubedị mgbe ha ji agbasa agbasa, ya ka ha bazi n'ụlọ. Ọsị m ha? Ime? Hei! Otelu ọkụkọ. Atọkwara m atọ. Ei! Aba ime ụlọ, nye gị ego. O rukwana kịta, ọ ya ha asọwakwa gị. Ruo kịta ọsọwa gị. Mba, achọ m ịba ụlọ. O nwekwara ihe dị ya na-egbu mmadụ n'ime ụlọ. Ọkwa m je kịta mgbagharị gị nwa obere, mgbagharị gị anya apụtakwa. Nwere ụdị mmanụ aṅụ dị n'ime m. Ya bụ ịnụ ha pem na ha oketa igwere aka gị ihe ekwo ị na-agbakọ onye ọsọ chara ya na-achụ mgbe ọbụla ị ya agba mbọ ka ịfụanya mana anyị ba kịta ya ma egbu oge na pem ịpụta akwa ka m were gị ya were nwa obere ka m were gị ya nwa obere ihe na iwe were nyekwa ka akpụkpọ arụ gị onye fọrọ akpụkpọ arụ gị aja ama n'isi n'ime obodo wee bịa amụrụ na Lagos na Abuja ebe amụ asị a na-emepe obi emepe ife otu nsiri hụ n'anya otu nsiri nwee mmasị n'ebe ị nọ kpụrụ n'ọnụ nyara gị n'onu nwere ihe nsị nye m na ya ịbụ ihe ahụ na-agwa gị agwa ọga ọgụọ zik ya 1 2 3 4 5 ewepụ nke akụchie nke a sikwa ebe agụọ 1 2 3 4 5 6 ewepụ ya mgbamgbam akụchikwa ya ka nnụnụ ghara ịdị na-aba n'ime ebe a na-anyụ nsị ọ gabata ka agwa ya ọ gabata ka ngwa ya kwejewago ọgbagoro ka nwa ha agbagogo onwe ihe ọfụrụ gịnị ka ọfụrụ ọ ya asị na ọ ya akọrọ ọga na m na-egosi gị gbamgbam anyị ewepụ na nke anyị akụ akụ ọ sogoro ya bụrụ na anyị nwudere mụ na ya ebe anyị gba ọtọ ihe m ga-ekwu ozugbo ji abata m n'ụbụrụ nkwu onye nke nwa edefuru ya onwe ihe ọ bụla na-emepe obi iwe mepe obi wee fụ otu nsiri hụ gị n'anya otu nsi nwee mmasị n'ebe ị nọ na otu nsiri kpụrụ gị n'ọnụ nya n'onu kuru ahụ iwe mụrụ na ya o nwere ihe m gwara gị nye m ị na-aya ha enye m jere mebie ka anyị banye m nwata ejekwarugolu ka anyị banye m ka ọ na chọzi ego bụ achọrọ m ego gezi ihe na-eme otu a achọrọ m ego biko ka anyị bụ nwunye ka nye mee kwakwa ka m were gị gbachie ekwensu nkịtị ọ na-agba mgba n'efu ọ bụ ihe m na-ahụ mana onwe adị m akụjakwa akụja di m ahụ enekwa ya anya o na-ebe mbanụ hapụ ha mecha okay nsogbu
Gini? Ugbu a ohere ezigbo ohere inwe iji merie n'ala a na-alụ. Onye ka ga-esheme ya? Kana ajụ m etu a ga-esheme ya? Ichefuola na mụ nwaanyị agha. Ọ bụ eziokwu mama, agwa m yipụrụ ime. Ihe m chọrọ n'oge iwu ugbu a gị shimacha nnọọ ofe shitecha ya mee ya na-atọrịrị hapụrụ m ndụka ọzọ. Abụ m ọkada nwaanyị, ama m etu esi anya ndụ mmadụ anya ihe niile ya na-chọ ya. M ga-etinye ya. Anyị ga-eti ole ọbụla masịrị gị, ole ọbụla dị mma gị tinye. Ihe m chọrọ ofe atọ ụtọ, ọ bụ ụtọ ụtọ ịma ihe ahụ kwadoro ime. Agara m agwa gị kwadoro ime. Aga m anọ ebe ahụ na-elegide, aga m abịa lee ihe na-eme, a na-esicha ala. Jọsụ mewe ya nnọọ ka m bịa. Anọ m ebe agaghị m anya ahụ anọ biko otu ike ihe ebe a achọrọ m ihe ebe a kwuo n'okwu tele ọkụkọ atụkwa m atọ mhie isi mhie m ga-ehikwa ebe a m ga-ehi ebe a Ay, just biko. Mea. Tinye ya. Ikelele. Ọma m kele m ọsịsọ. Eso m. Ikelego ati. Agaghị m ekele ya. Onye tii mama m ife abụrụ antị. Ngwanụ. Ọma ntị mama gị ọzọ. Ngwa kelee. Ụtụtụ ọma. Ngwa kelee na mụ bụ dadi. Ka mama ụtụtụ ọma. Ezigbo nwa. Ụtụtụ ọma nke gị. M ga-eso gị jee n'ụlọ gị jee leta mama. Ewo. Agaghị m eje n'ụlọ ọgwụ n'ụtụtụ a. Ọ ga-abụ oge nsị ọrụ wee nata. Nnukwu. Ka ife mama ga-eru ruo mgbe iji wee bata. Aunty na mama ga-eme ya anya. Ha ga na-eme ya anya wee ruo oge nnata. Ka ife aunty na-eme n'elu bedu mama. Chego m ebe ahụ. Nwoke. Eso m. Jee ka ịta atụ arụ. Ugbu a bụ ụtụtụ. Ngwa.
Adoma. Ịmakwa n'obi egwu. Kịta ka mma ihe kpatara mama ji wee na-eti isi n'ala na iwu bụ na m ga-anọnyere gị. N'Enugu arụgụ niile bụ ọkụ, bebi ọkụ. Na-afụgharị na-ekugharị ugbu a efula na ya agwa gị na akwefu ahụma ebe niile ụmụ nwoke ụmụ nwanyị juru na ahụma nke ọ bụla ịchọ m ga-enye gị. Ịchọ na mba ebe a bụ igwu egwu ụmụ nwoke juru n'ebe a. Cheenu ka m gwa gị, nwoke ọbụla ị mụtara n'ụlọ a aga m enye gị 1 million naira ozugbo. Tele ọkụkọ ikwuru eziokwu? Ozugbo. Mana ị sịkwa na ị ga-enye m ego m ji aga shọpịn, nyebekwa m ya. Lee n'ụlọ nke a bụ nsogbu gị. Jee wụọ arụ ka ị kwado, mụ na gị ga-aga butik. Isi nọ butik ebe a na-ere akwa mara mma na ihe ọbụla eji edozi arụ. Anyị ga ebe ahụ, ihe dum niile ịchọ ịzụrụ ya. Anyị si butik nata, ọlụ tata bụ n'enu akwa ka mụ na gị ga-alụ ya. Ka ị nọ na-ekwu ntakịrị nke ya gị ga-anyechie gị ike. Ngwa anyị ya ọkwa ịma ebe ọbụla nwoke ugbu a ka m nọ n'igwe nọmba 1. Ọgwa ya ụdị ya si emekwa m ọtị na ekwetebe m na Christopher mepere ọnụ ya si m n'ọlụ ọhụrụ. Christopher na-agbara gị ara lọvụ ugbu a. Lọvụ gị achachiela ya anya. A sị m gị nọrọ nwayọọ n'ihe ọbụla gbasara ịfụnanya n'ebe gị na Christopher nọ ga-eme n'ezinụlọ a. Nke a bụ ihe na-eme mama, mana ka si wee mee ya etu m siri mee ya. Christopher bụ nwa m, mụ na ya akpaala ka nne na nwa etu o siri ghọta. Ugbu a ihe m chọrọ n'aka gị bụ ụmụ nwoke. Mama. Cristo. Mama. Baby. Mama. Dalụ etisi ewebata Janet na ndụ m. JJ baby. Oh baby.
Christopher nwa m oge na-atọ m rere n'ihe dum anyị gotechara m taa. Eso m. Achọrọ m ijefu mọmị n'ụlọ ọgwụ. Oo, eso m. Oge adịrọ kịta. O nwere nnukwu ihe m chọrọ ịga mee n'ime rum. Ozigbo ada. Bịa nwatakịrị ị ga-aba n'ime ụlọ ugbu a gaa ahụ eleghị ime nọ ya ya nọrọ nnọọ ka m gbara ọsọ agha ọnwụghị Eso m. ọ gaghị bụ oke ọkpa na-akpara nnekwu eke ya na-abụ aja aja. Ọ na-eme ya n'igwe nwaanyị anya afọ ndị dị ọcha. E nwere ịlụcha nke ya alụkwa ọzọ ezu afọ ọsọ ị ga-anwụ ha ga-atagbu otu akpị si atagbu nne ya akpị tagbuo nne ya ọmapụta kwa ama na ebe a ụnụ nwụsịsị ebe a bụrụ mmụnwe. Bịa eso m mara ka isi eti mkpu maka ihe na-enweghị isi o na ya nne di m egbukwana m o wee bụrụ maka mamụta gị nwa rapụ m ka mmiri ọgịrị ka mere do ọ bụ mụ bụ Chukwu ọ bụ mụ nne di m ọgịrị ka mere. Juliana, ebe iji aka iwe na-achịghata ọ dịkwa mma, nsogbu adịrọ. Kama na o nwere ife nchọrọ ịgwa gị, achọrọ m ịgwa gị na anụgo nwa bụ Janet. Anụgokwana nye aka esi anụ nwaanyị. Ife nchọ kịta udo dị, udo chie. Ị ga na-enye ya nsọpụrụ ịma na obere nwa ka ọ bụ nwere ifeọma. Ya nwa na onwe ya ga na-anwakwanụ na-enyekwa nnukwu nsọpụrụ, na-etikọ isi ka ọrụ dị n'ụlọ kenye enwe obere ịlụba ndị ọzọ na nwata ka ọ bụrụ na awụ n'afọ n'afọ ya ka m chọrọ ikwu. Mama, ọkwa ya? Okwu gị kwụ ụtọ kasị ya. Sọsọ ajụjụ ebu aka m chọrọ ịjụ gị. Ọ bụrụ na ajụjụ ahụ nwere isi gị jụọ Christopher, onye aka iji gbarapụ m n'ụlọ ọgwụ isi ọ dị ka ibe neta m isi ọ ka eme aka mme ọ bụrụ nne ka ibute ị gbarapụ m ebe a ọ maka ihe ọ dịrọkwanụ ka isi wee lụ ị na-anya ọlụ juru m arụ, ọlụ juru m aka, ya kpatara ya. kemgbe ijikwa ụgwọ isi ya ekwuru m ya ekwu na nwaanyị enweghị ajụjụ nwere isi. Ọ gị bụ nne ka ọ gị bụ nna ya ga-amala ego isi ya? Darling, jide maka.
Ekwensu ịbụ onye asị. Ekwensu nwere ihe o mere gị. Ọ gị butere nsogbu niile gbara gị gburugburu. Onye na-akpọ ekwensu aka n'ọnụ. Chineke bekee achọrọ m ịnwụrụ ga-ezi ihe ndị ndụ eme. Madam, Keide. Kehio. Why you just jump Keije? And when I'm not getting you. I was in the camp. Can he not chom? Can he not chom? Why just chom? I'm going to come again on a Jesu. Arabashikwagen tear bound. Mekata, ni ya no girls or air. Oquifu, you lose all logia. I will, madam, I will window. I will never bother. I'll never when he. Shimney reports so. One week. Madam, Cherry. About in it, what I'm being with him. Nobody but on 1 week. Even 1 week. Madam, I got my dinner, someone and can 1 beer. I am a dear. I will go nature lose or rogia. You get lose or a quick for rogia, you get lose here. Madam, I'm going here. I don't know. I can hear truck. How shimney reports. As some shimney reports so. Yeah, I'm not going to go to you. Yeah, can you get one? Yeah, I hold in it. Mommy, afọ ndị mmụzi na ụlọ ka na-eficha anya mbigi. Eziokwu. Chai. Nenye na enu ka isi bụrụ. Juliana, achọrọ m iyuzu ite a ishi dị n'ihe ọma. Ngwa mchere, nsicha iburu ya. Ọ ya bụ na nke m na nye m na-ekwu rubbish. Asị m gị na m chọrọ iyuzu ite a isi m cheru gị nwa. Bịa bụrụ ebe. Onwe na-eme gị n'isi. Ị chọrọ ịma. Ihe na-eme ka ọ nwa nsọpụrụ. Ọkụ iji ahụ kpatụrụ maka. Just metụ maka na. Metụ maka. Wano, tamamu. Demanya kanya kapia. Dem ntika. Oh, jintu ulu. Dem mamuka. Ono mbele. Ina ishi ina kitchen. Kitchen you put the baba. Come squat in the kitchen. Janet. Amaghị m na nwaanyị ajọ obi a ga-emecha nnọọ nọcha ihe nọ n'ụlọ ọgwụ ahụ lata n'ụlọ ya ọzọ. Echere m nọkarị n'ebe ahụ nwụfuo. O nwere ike ebe ahụ oge ọzọ. Nwere ike nọrọ ebe ahụ nwụọ. Ọkwa ịghọta. Lee m na-eti iri ugbu a. Dịka ndị chinchọn ndị China. Mama ụdị mmadụ gị n'ahụ. Mana agwara m gị na mgbe ahụ ịnọ na village na-achọrọ ka mkpọpụta gị na city. Ka ị bịa dị ka ụmụ nwaanyị ibe gị ndị ahụ na-agba nnukwu moto na-achara anya etu a ịhụnanya akwụ m olu ugbu a n'elu ama na m agịm Janet agịm abụọ Janet agịm afọ na-arụ m Ako yun naman ako. Ano ka doon? Ano mo ay makatama magawa rin ito. Ano mo ito? Just po. Ano mo ito na may ganapan? Ang wako bito. Ano magawa? Mama. Ang kawaran. Mama. Always warrior.
ọya Ụdị ọrịa kwanka. ụmụwachi ịdịrị ime eziokwu agwara m gị ị ga-alaika ahụ ugbu a ọ na-atọzi gị ụtọ Negodu gị bebi ọkụ Chineke ịtọgbuola onwe gị kịta ọlụgụ n'ụlọ abụ ịlara ụla na ili nri ọ gwụsịa ikwu eziokwu sọ ya bụ ife ị ga na-alụ n'ụlọ ịlarụsịa ụla ilie nri otego ọkụkọ ndị nwa ahụrụ m gị n'anya mụa na onwe m hụkwara gị n'anya karịsịa kwee ya ọzọ afụrụ m n'anya karịsịa tie mkpu tie ya afụrụ gị n'anya karịsịa bebi ọkụ n'ọnọdụ ọbụla nke ịfụrụ onwe gị n'ime ya echezọkwana Chukwu tụkwasị obi gị n'ebe Chineke nọ gbasara ezinụlọ a n'aka gị Chineke ana m ayọ gị nnọ dị nsọ biko kpuchibe ezinụlọ a n'ọbara Jizọs ihe ọbụla niile na-akpọ gbasara gị Chineke ana m emebi ya n'ike n'ọbara Jizọs Chineke hapụrụ n'okwu ugbu a wee na-ayọ gị n'oge awa dị ugbu a biko wetara anyị ezi enyemaka maka na isi na ọgụ anyị na-anụ abụrụ ọgụ anụ ahụ kama ọ bụ ọgụ megide ajọ mmụọ na ike ọchịchịrị Chineke onye obi ebere biko ana m ekpuchi di m n'ọbara Jizọs ana m ekpuchi di m n'ọbara Jizọs ana m ekpuchi nwa m n'ọbara Jizọs ana m ekpuchi onwe m n'ọbara Jizọs ana m ekpuchi ezinụlọ m onye ọbụla metụta m n'ọbara Jizọs Chineke biko gbatara anyị ọsọ enyemaka maka na onweghị onye ọzọ anyị nwere na-abụrụ gị Chineke onye obi ebere biko enena anya na njọ a kama na anya n'ume umeanị ụmụ odibo gị ji abịa n'iru gị biko nna m Chukwu onwekwa onye ọzọ anyị nwere ọkwa sọgbu a ka anyị nwere biko Chineke mere anyị ebere na aha Jizọs Amen. ọ bụrụ na mbụ Chukwu si ka m mụtazi alụghị nwa nwoke nne di m ọgịnị hapụ kabiri gịnị ka mere ọ na-abụ mụ bụ Chukwu gịnị ka mere ije mmemme ezidimo ekezi m ifu nwa na-akọ o wepụrụ nuo asị na mamụta gị nwa akpọrọ nwanyị aga ụfọdụ kpọrọ nwoke echetuzie n'nwanyị wepụtezielu gị gị mba nye n'onwe ya nsogbu madam ka m gwa gị nke bụ eziokwu ọ na-ewute m otu isi eme onwe gị nwa na-eku n'ezinụlọ ọ dị amasị m cha ị na-eme onwe gị nwa na-eku ọ dị ka ya sị na ị bịara abịa n'ibu oru ọ gịnị kpatara na ị chọghị ịgwa mma gị ihe ndị a niile ngwa mma m achọghị m ihe ọbụla ga-enye ya nsogbu mma na arụ adịrị ya ngwa ya ọkazie njọ ọ ka mma nnọọ otu a si edi ka m dịrị gaba ihe mma bụ na ama m na Chukwu na-efe m anya Chineke biko ekwena ka nne m ukwu taa ụdị afọ a Chukwu biko wepụrụ nne m ukwu ọnwa niile dakwasara ya ezinụlọ a biko o metụkwa n'imi ya metụwanụ biko nye n'onwe gị nsogbu Chukwu m na-efe dị ndụ Gịnị ka mere nne di m hapụ ka
haleluya toonu Chineke. Julie, ife si ka ngwa gị bụ na o nwere ife Chineke na-apụghị ime, o nwere mgbidi ma n'eluigwe ma n'elu ụwa Chineke na-apụghị ịkwatu. Ya bụ na anyị eje n'ime akwụkwọ nsọ ka ife Chineke ekwu banyere gị. Ka emepe abụọ nke 62 amaokwu nke mbụ na abụọ. Ọsịo, n'eziokwu mkpụrụ obi m na-ejeru Jehova, maka na ebe a ka nzọpụta m dị. Wesịkwa na Jehova bụ oke mkpume m, ebe a ka m dagidere, egwu adịghị m. Ife ebe a na-ekwu bụ na o nwere atụmatụ ekwensu na ndị ọjọọ gbara n'ụwa ga-emetụta gị. Nwere ife gbara Chineke n'ala, ya mere anyị ekpere Chineke wee mebie atụmatụ ekwensu niile nzube niile ezinụlọ a. Ekpere Chineke, ekpere n'ọnụ, ajọ mmụọ n'obi. ma biko ka m yọọ gị ekwujekwana onye Chineke tere mmanụ otu aka Jehova kwuru. Onye Chineke tere gịnị? Mmanụ? Mmanụ gịnị? Mmanụ nsọ ka mmanụ nri ka mmanụ akịka etere gị? Lee n'etu ide onye si na Chineke tere ya mmanụ. Ị mara dị ka ekwensu? Ọ bụrụ na ekwensu dị n'ụlọ nwa ma ọ ga-eburu bata. Ị buru ekwensu bata ka itisa ụlọ makwa ya. Iji n'ụzọ ahụ bata n'ụlọ nwa m ka ị kparịa ma ọkụ ya. Ọ ga-ezuola n'ụlọ ahụ. Ọ ga-ezuola n'ụlọ ahụ. Ichesi mama gị ihe gị na Juliana na-eme n'okpuru mblada unu na-akpọ chọọchị. Ichere mama gị ya? Nna si ebe a pụọ. Ma biko ayọ nke ọzọ ekwela ka iwe Jehova dakwasị gị biko. Dọba ya si. Baru ka nwere ọsịsọ. Ka ekpere Chineke. Ọsịsọ. Na Jizọs, ana m eme ndị ekwensu niile n'ezinụlọ a. Ya pụọ ahụ. Ọ sị na etere mmanụ ka ọ sị etere nnu. Ya ga-afọ azụ. Ya ga-afọ azụ. Ya ga-afọ azụ. Gawa. Five azụ. ekpere Chineke nwetara nwa nwoke ga nwetara nwa nwoke ahụ bata ahụ apụọ. Ị na-ekpe ekpere, ị na-achọ nwa nwoke, ele gba nwoke ọwụ mụtara m nwa nwoke Juliana. Ọhịa m chọrọ nwa nwoke gị na-agbadị akwara ụlọ ekpere gị si ebe a gị si ebe a ịkpọta pastọ nke ata gị kpọta ọkọzọ echi. Ọ gịnị ka mere? Nne di m, nne di m. Ana m ayọ gị ka izi jee mmụọ nsọ gị ka o jebe ahụ tinye ọgba aghara. Chineke nna m biko nụ, ọma m ekwu enwezi ihe ọzọ mma m ekwu, mana ana m ayọ gị tọghee ya n'agbụ. Chineke biko tọghee ya n'agbụ. Onweghị onye ọzọ anyị ma, onweghị onye ọzọ anyị na-ekpesara n'abụrụ gị. Kwụsị ihe iji bụrụ chi, maka na ama m na ị ga-emerụ m ya. Enwekwana m ntụkwasị obi na ị ga-emere m ihe niile m na-arịọ gị. Ekwuchago gị onwe ihe ọzọ mma m na-ekwu, mana ama m na ịma ihe ji m n'obi, ama m na ịma ka o si dịrị m, ama m na ịma ihe njọ. Biko nna m, esere anyị ebere, esere anyị ebere n'aha Jizọs. Hey! Onwe ihe mere m, anọ gị n'aka. Onwe Ọ bụrụ na mbụ Chukwu si ka m mụtazi alụ gị nwa nwoke. Dọkịta, a sịrị gị ka ị bịa n'ụlọ ka m wee nwee ike ghọta ọfụma
nkata ahụ anyị na-akpa n'ekwentị maka na ọtụtụ ihe emego n'ime ụlọ a na nso nso a. Kedu ihe ị na-achọ ịkọwa? Dọkịta, achọrọ m ịba ihe ndị agha n'ime. Kama ihe m na-achọ ịghọta bụ, biko, ime ọnwa one ka esi na nwatakịrị nwaanyị ahụ dị? Ọ dị ime ọnwa 3. Ịma na a gwara anyị na ọtụtụ ihe emego n'ime ụlọ a na mgbenite ha aka. Ihe ga-eme bụ, achọrọ m inweta rizọtụ nnene afọ ime ahụ. Nke ahụ amaghị nsogbu. N'isi ụtụtụ echi bịa n'ụlọ ọrụ m ga-eme ka o gbuo aka. No. Can you hear me back? Oh, Janet, love gị. Anya ọ dịkwala mma? Anya dị m mma. Ọpịpụ asụ ka m chee gị, ebe ka m chebiri gị, ndị ọzọ na-eche ka ịbata. Mba. Si n'ime ụlọ apụọ. Nwunye gị na chefuru n'ịlụrụ. Ịlụ na adịrị m gịnị? Ezigbote ara na-apụ. Ọ ka isi ekwu otu a? Ịchọta n'ime ụlọ. Ọnwa Janet nwunye gị chefuola. Si ebe abụọ. Ọkwa n'ihi na Pọl. Si ebe abụọ kịta bụ ihe mee gị. Kama si na ahụ m di m pụọ. Ha ka isi akụ. Anya dị m mma. Ha dị n'ime naanị ya na-ekwu nwa nwoke nọ n'afọ na. Si ebe abụọ. Si ebe abụọ. Mba, m ga-apụ, m chọrọ ịpụ, ka m bute akwụkwọ. Apụwa m. Ọsịsọ! Ịchọ ka m kweta afọ ime onye ọzọ? Onye ịchọ ka m kweta afọ ime onye ọzọ? Ịdị ime ọnwa 3. Ọkwa ịma ya bụ na ịdị gị ime tupu mụ na gị emekọrịta. Ya bụ ka m bụrụzie afọ ime onye ọzọ. Mama achọghị m ịnụ ya pụọrọ m n'ụlọ. Pụọ n'ebe a. Iwe ga-adị n'ọkụ. Mba na asị na agadi igbu mmadụ egbu na aga onye ahụ omere ka ọ zaa n'ọnụ ya. Chere m na ọ na-ajụ Janet ihe niile o biko nwee ndidi. Janet, biko gwa m nke bụ eziokwu. Ọ pụtara na afọ ime a ebe ọ bụghị nke Christopher nwa m? Ekwensu? Onye nwere ekwensu ọhụụ? Ọkwa ichetara mgbe ahụ ọ na-ekwe emetụ m aka si anyị emego ka m gote ncha n'ude ọzọ m mba. Gịnị meziri? Mama, m wee jee kwuru Tobias.
enyere m ọrụ nye gị ụlọ na-enye gị nri na-akwụ ụgwọ ọnwa na-akwụ ụmụ ụgwọ akwụkwọ Tobias wee mee n'ihe Tobias wee mee n'ihe achọrọ m ka ndị na-ekwe isi anyị ụlọ gbakọrọ ibu chịkọrọ ụmụ ọrụ lata ama m ihe m ji wee nne ya anya ma ya fọdụzie imetụ gị aka m ga-ekwu eziokwu ka m kwuo eziokwu biko ọkwa mama mere ihe niile mama mere ihe tinye gị narị mgbe nwunye gị nọ n'ụlọ ọgwụ Mama! Ya bụ n'ịchọ ibu. Mama chọrọ ibu. Mama kpọrọ na be m, onye ekwu o. Mama ndị ekwu ụzọ. Mama ndị ekwu ụzọ kwuo. Mama kpọrọ na be m. Mama kpọrọ na be m. Kpọrọ na be m. Biko ana ya oke baalụ efu m ife niile a mere ọ bụrụ anya m amara m ụma mejọ gị amara m ụma mefie gị biko gbaalụ m achọrọ m ka mụ na gị na-esoro bibekwe ka anyị si ebi n'udo na ọṅụ na ịfụnanya biko gbaghalụ ọ bụ na mmefu adịrọ mgbaghara adị adị biko gbaghalụ biko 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 ọbụla ị chọrọ nne m ozugbo Gịnwa ka m na-agagharị vileji niile na-achọkwa nọsens kemgbe m si siti batakwa n'isikwa nke ị bịa leta m ọ dịkwa mma ọkwe mana m ka lọvụrụ gị ahụkwa m gị n'anya ọkwa mụwa jee gị leenụ adịrị m gị ime oti biko nne m onwe ife ọzọ ịchọ oti m ga-ekwere onye nwe ya rapụ anya ya bụ ochie m nne m ma bụ biko bịa ka ị lawa o otiekwa gịwa ka m na-agwa okwu nwakpị a na-etiri m ọnụ onye ndị ọcha si na ọ bụ drafụ n'enu m ozu dị ogologo ịma na akakwa m ya mma with condition m kakwa ya mma ị chọziri ife wee lawazịa
Mba nne m. Gị bịa ka ịlawa biko. Onye ndị ọcha kpọrọ draft ka ị na-esi. Legodo onye iberibe ifere a na-eme legodi ka edi. Come on zuzuru pụọ. Lenu ka ọ dị. Lenu isi mami wọta ọ bụ na-edugharị oti m na vileji niile. Oti biko zianụ bịa n'ịma na m lọbụrụ gị. Nne di m gịnị ka m mere do ọ bụrụ na m amụtaghị nwa nwoke gịnị ka m mere gịnị ka m mere do ọ na-bụ mụ bụ Chukwu ọ bụrụ na m bụ Chukwu nsị ka m mụtazialụ gị nwa nwoke la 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 nne di m Ogini o rapun kambiri gini kameredo Onabu mubu chuku Ogini o gini kamere Ije memi fa Chai Ezidim Egezini fuwanako Owe burunu o Asina mamutagi nwa Ewu o Akporo nwa